Hey, ụmụ Igbo na-afụgo ya na asị nọ nke emelu jụọ oyi ọzọ a na-eme aka na-ekwu nke emere eme a na-eme ọzọ. Ụnụ afụgo na asị na ọsọ na-agbazi na main market, everybody na-agbazi kata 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 kata. Njụọ ọgịnị na-ese asị na ofu onye Hausa wolu mma wee magbuo nwanne ya nwoke na-akpọ Izuchukwu na main market. Ka akụkọ si kọọ na asị na nwanne ya nwoke a butesiri ngwa afịa wee jee kpọọ ndị Hausa ka fa bịa help ya offload ibu because nọ ndị Hausa na-emekebe offloading na that particular area na main market. Ọ ya ka ụmụ Hausa soro dis nwanne ya nwoke a na-akpọ Izuchukwu wee gaa na warehouse. Ya ka elulu ebe onye Hausa wee fụ ka Izuchukwu na-agụ ego wee chaba ya anya. Ego chabazie ya anya ozugbo ekwensu a na-alụ ọrụ n'ime fa wee si ya wolu mma. Ona ka onye Hausa ji wee wolu mma wee mmakasịa arụ nwanne ya nwoke a na-agwa gị ya. Mgbe ya mechara kọsị ya na-eme n'oge mgbede akọ ntụ ka akọ si akọ. Ya ka ya mechara onye ọbụla nabacha, ndị mmadụ nabacha. Ewepụta the next day ndị neighboring shops wee na-achụzi esi Izuchukwu onwere enule n'iti gbasara Izuchukwu. A na-ajụ ka ihe na-eme ka ihe na-eme. Ndị friends ya ndị neighbors ya na chop wee bịa sị ka fa gagodu close by ka amalụ ma ọ pụtara ọta ma ọ bụ na onwe ya emelu. Ya ka eluzili ebe a na-afụzi blood sizi n'ime shop ya na-apụtagasị. Ọkwụ na akapa so wee breakzie alarm wee kpọbazie ndị eke ma ndị neighbors wee pụta gbaka chop wee fụ ka ozu Izuchukwu tọgbọ na ndị. Ọ bụ na ewelugo mma wee design ya Izuchukwu na-agwa gị ya bee ya ọ na-ese ebesu ya. Kịta na ndị Hausa nọzi na America na-agbasị ọsọ na-agbabagasịzi n'ime Army Barrack ya n'ime CPS Onitsha. Ọkwụ na-afụ gị ya a sị na onye na-ekwensu na-eliko nri gị na-eji ogologo ngazi. Otu ọ dị kịta ga-afụ na mmụ Naijiria esego plan gbakọ ọrụ ka ga-esi wee memi na mmụ Igbo. So onye ọbụla na-eme ka ihe egwute onye ọbụla na-abụrụ onye Igbo nke ikpeazụ a need to be very very careful. Anya kwesịrị ịsa gị because na ndị Nigerian gọọmenti efutere na amount different pattern, different plans ka eji wee reduce ụmụ Igbo both economically and in number. Onye nke egburu na nwanne ya nwoke a na ọkụma na mgbe achọtụgo one person. Ọ na-afa ga-esikwa na Igbo na-use different other means ma use non-government ma ndị otu ya. So onye ọbụla na-eme ka ebute all these people need to be very very careful now. Because ọkụ eme fa gbaba Army Barrack gbaba police station and agbabazi there those people abụ ụmụnnefa nọcha na that Army Barrack ha asecure ọfa. Because ụmụnnefa ju Army Barrack na ụmụnnefa jukwa police station eluzi ebe a ezochie efa apụta echizi manụzi onufa aji nwa ọzọ efa na the next available bus bụ na agafe ugwu Hausa onye egwuregwu okwu ya. Biko unu ka onye ọbụla dị very careful. Daalụkwanụ.